Ụtụtụ ọma nụ ụmụ Igbo, ekenekwa m unu. Tata bụ Nkwọ, wee na-asị ka Nkwọ tata gaziela anyị, wee na-asị ka ọmaka meelụ mmadụ niile, ka ọma niile anyị jiri bịa ụwa lụọ anyị aka, ka ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà na ndị chi anyị na ndị okike anyị meela anyị ihe ọma, bulie anyị elu, gọzie anyị, cheka anyị n'aka ndị n'aka ekpe. Ka onye ọbụla na-achụ anyị nwa ọdịda, onye anyị na-achụ nwa ọdịda, ọfọ ndụ na ọfọ mmiri ka m na-agọ n'isi anyị n'ofu n'ofu tata, wee na-asị na ọmaka ga-emela anyị tata wu Nkwọ. Onye ọbụla si na ahịa ya pụtara ife na onye ahịa ya pụtara ife, onye ọbụla fụrụ anyị gbawa àjà ga-eji si ya wee zele àjà, wee na-asị ka etụba anyị ugo ndụ na ndụ, ka udo anyị edeburu na ndụ ka afọ ebu n'ọnwụ, ka ihe ọma na-emela anyị, ka anyị na-azụ ka afịa, ka anyị na-ejela obodo na-anara obodo, ka ụmụnna anyị ndị nọ na mba si na mba were ngọzi wee nata ụlọ. Ọta anyị si kwuo ya ka ọ ga-esi dị. Tata bụ Nkwọ, bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ihe nji wee bịa bụ maka ịdị mma ndị Igbo, ịgwa gị eziokwu nke mụnwa ma gwakwa gị na dịka ọtụtụ ndị dibịa na ndị eze nwanyị na-emepe gị anya n'ihe gbasara ọdịnala Igbo, ka m chetakwara gị na ọ dị mkpa na ị na-arụrụ ụlọ imeme ememe, ịgakwa jụọ ka ndị be nna gị si eme. Ọ dị very very important. Ka afọ ịbụ na ị na-agba n'ụzọ, ibidoro ọsọ gị n'ụlọ, ọ dị mkpa. Wee na-asị gị nwa bụ onye Igbo, n'ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Ọ usoro ndị gboo ji wee kpelu Chukwu site n'aka ịkwụ ọtọ, wee mụọ ọzụzụ nwoke na ọzụzụ nwanyị, wee chaa isi awọ, nwesị akụ na ụba na ihe niile ha ji wee bi ndụ, wee dịte ndụ aka. Ọnya bụ ọdịnala. Ọdịnala bụ ebe ejedebere, ọ ntọala jikọrọ Igbo niile ọnụ. Wee na-asị gị nwa bụ nwanne m, nnọọ, ọ bụrụ na tata bụ izizi na-esonyelụ m, ana m asị gị nnọọ, na-asịkwa gị echefukwala nyere anyị aka ma gbasakwa ozi a, ka ndị enyi gị nwee ike wee nweta nketa oke na nkụzi anyị na-akụzi tata. Ịgakwazi n'isiokwu nji maka ya wee bịa. Ihe m bịara tata bụ Nkwọ ka anyị na-ebegharị anyị abụọ. Uru akwa okike Igbo bara. This is native egg. Ihe anyị hụ nji n'aka nwere a lot of spiritual benefit. Ihe a nji n'aka o nwere a lot of spiritual benefit. Mbụ akwa okike Igbo. Biko nụ, ihe m na-ekwu okwu ya wụ akwa okike Igbo, ọ bụrụ akwa okike oyibo. Akwa ọka Igbo ka m na-ekwu okwu ya. Ihe a njikịta ndụ dị ya n'ime, ọ dị ndụ. Akwa ọka oyibo ndụ adịrị ya n'ime maka kemikal. That is the reason o nwere stage ị ga-ahapụ akwa orube, ịkụwa ya blood apụta na ya, maka gịnị? Na ọ dị ndụ.
Firstly, ihe mma akụzi gị bụ o nwere ọtụtụ àjà eji akwa ọkụkọ Igbo achụ. For instance, ọ bụrụ na ọrịa gị adịgo contaminated, excuse me, kedu ka mmadụ si contaminate ọrịa ya? Through ụfọdụ lifestyle anyị na-elive. Ị ga-eji nwụdị akwa ọkụ Igbo wee jụchasị onwe gị. Like anyị nwa bụ ndị dibịa, o nwere ụdị ọla ya bụ anyị lụsịa. In order for us not to have attack, anyị ejiri ha ma akwụkwọ ogilishi wee jụchasịa onwe anyị. Ọ na-cleanse aura off from negative energies. Mba akwa ọkụ Igbo. Ị makwa na wute akwa ọkụ Igbo ị ga-eji ya wee mebi nwa ọgwụ 200,000 na awụ ọlụ gị n'ọfụ. Ịma na eji akwa ọkụ Igbo asetụlụ ndị ịkpa kash. Ị makwa na eji akwa ọkụ Igbo eze mmụọ iwe. That is the reason some of us ndị na-alụ ọrụ mmiri, iji lụ mmadụ ọrụ mmiri, first thing ị ga-ewepụta wa akwa. Wee wegodere akwa wee zee ha iwe first. Otu ifuru akwa onye dị ndụ ka ọ bụ. Mụnwa mara ebe isi ya dị, mụnwa mara ebe ụkwụ ya dị. Gụwa oti na wọchi ya, asị gị gwa ebe isi ọkwa dị, ọ ebe a ka ebe a ka ebe a ka ebe a, ịmahụ. Just like a baby in the womb. Anyway, nwaanyị bụ nwa n'afọ can tell you n'ebe a ka okwu nwa ya nọ. But gụnwa na-abụrụ gị nwa bụ ya, at that point, ọ sị gị kedu ebe ụkwụ nwa ma isi nwa na ịmahụ. So otu ifuru akwa ọkụ Igbo, when you speak energy to it, ị ga-eji nwa ya wee confuse your enemies. Ihe ọ na-alụ elika. Eji ya akwapụ aja dị iche iche. Eji ya achụ ụfọdụ aja makwa aja ndị amoosu ma ndị akara oghere. Ihe akwa ọkụ Igbo na-eme erika. O nwere ụdị ihe ọ ga-abụ omitie gị by sudden. Ọ bụ na ịbụ onye na-eji ije abalị too much. O nwere ụdị mmụọ ya abọpụta gị n'ụzọ, iwere akwa gwasịa ya okwu, ịkụwa ya ọpụọrụ gị n'ụzọ. O nwere ụdị nle ya alọ. Ọ bụ na ịbụ onye mmụọ si na nla agwa okwu, ịlọsi anya bụ na ịmago na danger dị. Ịpụta iwere akwa ọkụ Igbo nachasị onwe gị. This akwa ọkụ Igbo, ọ dị higher, ọ dị active spiritually more than even ose ọjị. Ọ bụrụ na nchielu gị spiritual war, for instance, ị bịa njụọ gị sị gị, madam, ọga, ị mekwara ihe a n'abalị? Ị sị m, you must have to use this to cleanse yourself before ndụbalụ gị ọlụ. And when you cleanse yourself, you don't dispose it anyhow within my vicinity. You must take it outside where I am living to dispose it. Maki dispose ya ebe ahụ mebibelo m ife. Because already as you are commanding, you are drawing those energy into that egg. Otu niile ahụ ibu akwa ahụ ị na-draw ya inside that egg. Wherever you drop it, baby, that energy yadi. Onye na-agafe okolia. So we should be careful also. O nwere ụda aja ọ ya ba anyị gba, ụdị cleansing ọ ga ba anyị mee. We should be careful of where we dispose them. We should not just be selfish, considering our own interest alone, whereby ndị ọzọ, innocent people, agafelu ya, onye ahụ eburu ihe ọ na-amarọ, adị atụ nke obu ọ na-ata afụfụ.
So what am I trying to say? There were a lot of spiritual benefits of native egg. Ama nkịta ndị onwe ndị ga-akpọ m na-asị m, can I use agric egg? Akpọkwana m jụọ m ya. I did not present agric egg here. What I presented was native egg, akwa okuko Igbo. Akwa okuko Igbo. Like when I was starting, I said that this one has life in it, but akwa okuko agric does not have life in it. This is the one you should use. If you are this kind of person, cobwebs in the carry. Try to be using this while you are working on yourself, to be cleansing yourself from time to time. Obu na mmadu gbalugo ocho, mana dibia lusilugo luwe gwa gi na ogwu di n'ụzọ gị, we mebie lugo ogwu. Try to use this at least for 7 days to cleanse yourself. All the very important. So that you will regain total freedom and peace. Aka m bụkwa onye nke gị, nwada agbaroma ụzọ mmiri. Echefukwana na mbụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Evangelist ndị ọdịnala ka mbụ. All preacher ndị ọdịnala ka mbụ. And I am happy I am back to my roots. When I sị gị, ọ bụ na ị nwere ajụjụ chọrọ ịjụ m gbasara ihe ndị nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ndị chọ ka agba alụ gị afa ma ọlụ ọlụ gị ọlụ mmụọ, biko echefukwana zitalụ m ozi na my WhatsApp number na 070-373-11663. Ya gazielu.